Papi mo. Papa. Qu'est-ce que vous faites là? Papa. Papa. Nke tọgbọzikwa n'ala ka ihe mere. Onye eti amadụ bụ anụwa m nga ihe m hụ nwụrụ ọwụ ya dị ka ajịjọ bịara buo m. Ka mmadụ shirazi. Bulita aka ji ekele na amati. Towai! Hey! Nwoke obe. Chineke kpọrọ gbadule. Onye ukwu obe. Ikesisila n'ala. Chai nna m. Ọwụ na akwụkwọ ka ọwụ nọ. Ọwụ nọ n'ala ahụ egwe. Elee ka eri ugbu a. Auntie Alice. Ihe na-ajụ ya wụ ndo ị ga-asị ya. Onye wanti gị? Mba onye wanti gị? Mụ na gị onye atọrọ? Onye wanti gị? Ọ wụghị ntọntọ sketi wee okwu. Lekwe nga eji gị dọrọ n'afọ ala anya gị nga ọ nga eji gị nọ. Anụ ọhịa. Nwaanyị shi na ji gbapụta. Eleghị na makashiri m anya ka nwa busu. Atụrụ m asị. Eziokwu bụ agba na ntị. Isi gị na ji gbapụta. Nwaanyị arụ na-ekwe eme. Gị ba nwanne gị nwoke, gị ba nta, gị imo, ọ n'ihi gị ka m jiri gị traza m ishie ike. Ọ dịrị ka gịnị? Because o nwere ike gị hụ m gị dọm vam. Gị dọm vam, ama m ihe iji gbapụta ozugbo ozugbo ịhụrụ na nna gị akọọla n'ala gbaa. Gị bịa ka ile m otu o si saa ashara gị. Onwe onye ị na-asọ, gị mara m ị ga-akalaga n'ide. Ide ahụ ga-elekwa gị otu esi. Ha ọwụla na-ehulala ote. Ịlaikiri ya. Ma ọkwanụ ka a na-asa asha ihe na-arịghị mma n'ahụ. Ama m onye ewo. Gbakalaga. That's by the way. Auntie Alice, kpanyere onwe gị ugwu. Onye chi biko hapụgo nwaanyị onye ara. Bịa kụrụ m. Hapụ ya. Mgbe niile ya otinye ọnụ n'ụka na-agbasa Ihe hulalo na-adị gị mma na ama ihulala hotel gị sara hotel. Otu n'ime. Ewo. Ezinụlọ ọka nnọọ. Azụkwara ụlọ azụ. Auntie Alice, bịa tinye n'aka. Onye njọ dị ka m. Ebe anyị n'onye ukwu obe aka. Onye si kwupụtara hapụtala nwaanyị onye ara. Bulita gị na-ata gị nsogbu. Jikwa nwayọ ọkwa mụ agbasara gị n'ala, jikwa nwayọ na-ekwu. Gịnị na-anya ebe? Ịkpata anya n'ukwu obe.